Jesus Christ. Amen. What's in the melon? I ask it no. I make it. Hey, repeat yourself. Ayaya himself. Ebubechukwuzo. Thank you very much. Yes, as happens at the Ebubechukwuzo, I can name. Honorable Akunne, God bless you. Martin, okay. God bless you. No. Google good night and then you do God. But now we can God bless you. Thank you. Thank you. Hey, that's all. Thank you. What? I'll give the gear. Igwe Ezejiofo nke Ekwulobia na-awara ya ji. Ọtụtụ kọrọ ji a, anyị nwere ike isokwute n'ụbọchị taa. Ka m kwuo ofe siri ike na ndokwa. Tupu anyị nwa ndị dị ndụ nọrọ ka a na-awa ji a n'ụbọchị nke taata na Ekwulobia na obibi igwe anyị. Anyị ga-eri ji a nye ya nke ọma. Afọ ọzọ nke anyị akọ n'afọ ọzọ ya aka nke anyị kọrọ n'afọ a. Maka onye ọ na-asokwa n'akọ agụụ nwa na agụ na-ama adịkwanụ. Tupu anyị na-asị biko na iru ihe nọ n'ebe a biko gọzie onye ọbụla ife ọ na-ere abụrụ anya ife. Gọzie ụmụaka anyị, ụmụ ikolobịa anyị ndị na-eto eto. Igwe anyị inyere ya amamihe nke inye Ceremonial o ji achọ obodo gị Ekwulobia na ndị inyere ya na-enyere ya aka. Anyị bụcha anyị agaghị erezi Okafor anyị n'ihi na onye bịara na Aguata local government ama amazi na Aguata local government o nwere ike isi na Lagos maọbụ Abuja. Chukwu anyị na-ekele gị n'isi gọvanọ anyị wee na-ayọ ka ị gọziela anyị ọjị a. Anyị ga-atata ndụ, tata amamife, tata aga n'iru, tata ịdị n'otu. Chukwu anyị ife ndị a ka anyị na-ayọ n'ihi Kristi onye nwe anyị. Thank you. Ndị na-eje ozi. Ọjị ngwa abalị nọ. Ana m asị Chineke kele Ekwulobia, Chineke kele ụwa. Ana m enye ya ekele na otuto. Ana m asị ife ọma dị n'elu ya chaa n'ala Ekwulobia. Ọ dịkwa nna na ya fuo ome. Dịka anyị gbakọrọ n'omenafọ nke taa, ana m asị Ekwulobia ga-enweta ife ọma o. Udo na ịfụnanya ga-achị na Ekwulobia. Ana m asị ka Chineke enu kee ana. Onye ma na ụbọchị taa ya dị otu a. Ana m enye gị ekele pụrụ iche nke si n'ime obi m wee pụta. Na ahụ onye Ekwulobia, na anyị bụ ndị Ekwulobia. Ife na-eme taa ji a na-eri taa. Ahụrụ m na ji anyị na-eri taa onye Ekwulobia ọbụla kọrọ ji
ga-ekwute n'ogbe. Onye Ekwulobia ọbụla mara na bido taa gaba ahụ ọbụla ọsọkwa ya bụrụ nnọchi ka ị kọrọ ihe akọrịrị iche maka udo abatana na Ekwulobia. Udo abatana na Ekwulobia. Udo abatana na Ekwulobia. Chineke nara m ọjị gọzie ka anyị nwere ọzọ mee nke a nara otuto site na Kraịst Jizọs bụ onye nwe anyị. Ka ụgbọ egwu Manjaga. Manjaga. Igwe amana Ojeji, Igwe na-eje ụka o, Igwe ebete Igwe na-eme mmanwụ, Igwe na-eme mmanwụ, Igwe dịka ibe eri na obi Igwe onye bịara ya erite nwa a ga-eri aba n'afọ na-abịanụ Igwe iji abagara anyị o ebete tupu na-ezuo anyị bakwa olu na gara akwụrụ n'ọnwụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. O ji adịrị anyị mma o ji adịrị nwoke mma dịrị nwaanyị mma anyị agbakọ ha dịrị anyị na-esi agbakọ kwa afọ maka inye Chineke ekele anyị agbakọkwana eyo o nwere ndị anyị na ha gbakọkọtara ọnụ n'afọ gara aga anọzighị ewe nwee ndị nwere ibe ha jere aka afọ anọ ha na nke a ka nọrọ ewe na-asị Chineke ọgụ maka ibe niile amanya ebe niile na-esiga ndị nke ịkpọrọ n'oku bịakwutere ha Chineke biko nyebe ezigbo ọnọdụ n'eluigwe mana ka anyị ghara nọrọ ndụ Chukwu ndị anyị dọrọ n'aka o ji amagbu onwe ma anyị niile ka nọcha ya mgbe anyị ji agbakọ ha n'ahụ na-abịa Chineke onye ebere onye ebube ịkasị akasị ijiri aka ha dị n'onwe ha asị m ngụ onye ji eko na Ekwulobia biko ya gbajiri ha akọ na ya anyị dị adụ anyị akọichana ọgụ egwu ha anyị n'ọkpa mgbe anyị na-akọị ya ruo na mwute ndị jere kpọọ jere nchọ n'afọ na ele ọ na-adụ ele nke o ji na-adụ ọhụ nsọ ya ibe na-adụ mma ibe ọma na-emere Ekwulobia n'ọma na-emere Ekwulobia ehika ọhụ nsọ na ji ọ dị na ede ọ dị na mekanik ọ dị na penta ọ dị na ibe ndị ọzọ manufaktura ọ dị na ibe niile unu na-agharị anya unu ahụ na nọ ezigbote ahụ ka ibe aghara Ekwulobia ya o kwesịrị ekwesị ibe ziri ezi na anyị ji agbakọ ere na anyị si gbakọ wee na-enye Chineke ekene Chineke biko nara ekene nara ekene nara ekene anyị na-atụ Chukwu ọma ọ na-abụ onye na-aga na roundabout ba ọ dịghị amazi nke enwe na-atụ Chukwu
reformation ije eme na Ekwulobia na ahụ na-abịa ndị akarị nke na-ahụ na ka anyị nweta ha deputy mayor kwa niile anyị ji enweta mayor nweta ma deputy ma nta ma anyị nwere obodo na ebe niile ihe dị mma Chineke onye zuo anyị ya wee na-asụ Chukwu ọma biko ọkwa na anyị gọwacha ihe dị anyị n'obi wee sị Chineke biko were ebere na aka ọma ha gọzie anyị gọzie ezinụlọ anyị gọzie ojije ọfụfụ na mbata anyị gọziere anyị ọjị na anyị taa anyị ọtata ndụ tata nka tata ihu onwe anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ahụrụ m Eke hụ Orie hụ Agwọ hụkwuo Nkwọ ọ gbara eno Thank you very much. Because I have to know what I do. I will get that. That is number. What is that? Where you? Yeah. Ezejiofo Igwe Engr. Oh, okay. Hey, brother, I know about I think I have. I know why I think I'm on. Okay, challenge. My family are in London. I think I have paid you one minute. When I put it another noodle. They go on for the man. I can I eat enough and I can eat enough also. A man named the Mexican, I was also a college. The boy who won a Uzommiri name on Akunne. You remember the job and actually contact new connections. I did not the job on Kelly Napa with the current blood, you know, and not carry this in a little not Jesus. Ezeudo Aguata Nwachinemelu and the Canada reason. Thank you very much. We go from the town union. Ezeudo Aguata. Thank you. The town union, God bless you. I can alone. Thank you. Yeah. Because you know my teaching, the protocol there. What is happening? Ezeudo. Ezeudo, we are just hey, Ugoji. Grandma. Igwe. Watching. God bless. Thank you. Ezeudo. Igwe betete. Ana m ekele na ndị kabinet. Ike nke Ekwulobia. Ekele Uche. Ike nke Ekwulobia. Ana m ekele ndị niile, ndị kabinet niile. Na-ekelezi ndị ụla niile bụ n'azụ. Wee na-ekele ndị niile ikwu na ibe bịaranụ. Ka Chukwu nọnyere onye ọbụla, gọzie onye ọbụla, onye anyị si bịa mgbe ha ga na-akwa n'udo n'aha Jizọs. Asị m ka m bịa nọrọ ya, enwetere m invitation ya
yesterday. So, ihe njisi ka ndị ọrụ ya bụ na ebe a gwara m ka ọ ghara ahụ mesị ọ dị ka na-agwa ume a na ha abịa. Ọ ka esi oge abịa mana anaghị m esi ụlọ eje ihe fọma na ta mma ama ikpe niile ngere so na esi eme kparapụ pụta edekwu na ka oge ama na o nwere ndị nnewi na-abịa na taa ịnọ nwaanyị. And now, I don't know better. One of them was the so, and I can another time. So, because as you can be at my ego, all my capo, my not wonder by how they when I'm not. So, rest can go now, chairman, and yes, with him. So, you get the money on. Thank you very much. Ndị dibike ebe nọ a na-achọ gị odidi amaka bụ igwe ebe nọ biko maka ikwuchata kịta na ọrịa ọsọ n'aha ndị niile ha na-Ezeudo bịa ịkwanyere igwe ugwu ebe ọ na-awaji ime obodo ala ka anyị were ekene ụlọ ihe niile a unu bụkọtara anyị ebe a na-asị ọ ihe afọ anya ka eji ama ihe ebu n'obi ọ ga-adịrị ụnụ na mma ebe ozugbo ihe niile anyị unu nyere anyị dịka ya kwụchie mmaji n'aha Jizọs. Amen. Thanks for watching Ben Jin TV. Please subscribe to my channel. God will bless you.